oge anwụrị nakwa njerịta nke nwanne na nwanne dịka ndị obodo Igbariam dị na kansụl ime obodo Anambra East nke Anambra State merụbere emume nlọta ụlọ nke ndị pụrụ izu ije nke ọ gagoro afọ 28 iji wee merụbe ụdị emume a ka anyị sonyere Chinolo Ọnwụzulike maka akụkọ ahụ n'uju. Bụkwazara onye na-anọchite anya ọgbanta vote nke ndị Anambra East na ụlọ omebe iwu Anambra State bụ Honorable Obinweke toro President General ya bụ obodo bụ Dr. Chris Ofokansi na ndị otu ya ha were ọnọdụ na ọganiru na udo na mmepe bụ nke a na-afụzi na obodo Igbariam mgbe ọ na-ekwukwazi okwu ka onye isi oche okpuru ọchịchị oyi bụ Maazị Emmanuel Nweke gwara ndị Igbariam ka ha gbakọọ amụma ahụ nke Gọvanọ Soludo wetara nke a na-akpọ Public Private Community Partnership na mbụri n'ozi nnọọ ya ka onye President General ya bụ obodo bụ Dr. Ofokansi siri na ụbọchị ahụ bụ ụbọchị obi ụtọ na ụbọchị anwụrị maka na ha na-abịa ka n'otu n'udo na ịhụkwa na ha na-agbasakọta ihe ahụ ha nwere dịka ndị Igbariam ebe onye isi oche ya bụ mmemme bụ Ọkammụta Charles Nwadigwe gwara ndị obodo ahụ ka ha gbasoo udo na ọganiru iji wee hụ na Igbariam were ọnọdụ ya na Anambra State. Ndị okenye ya bụ obodo ndị gụnyere ndị iche, ndị ojiana na ndị a na-akpọ ndị ruling council na imerime ndị ọzọ toro Dr. Ofokansi na ndị ya na ya yi arụ ọrụ maka imerime ihe ọganiru na mmepe ahụrụ n'Igbariam. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.